Igbo bụ Igbo. Ekene m nwoke ekene nwanyị nke echi ya zelu. Anyị Igbo culture na-egosi onyinyo gbasara omenala ndị Igbo. Na-akọwakwu abịa na nke nwanne anyị nwoke amara ama ezenwanyi sobail. Ezenwanyi sobail je obodo Igbo ma bụ ike nnata adịrịsị. Nwere arụsị nwere n'ọbụ nwere n'owodi arụsị je obodo Igbo dị gboftu nọ na se ma matakwa ọ na-arịọ n'anyị ezenwanyi sobail n'ime ilo normal gosi echere anyị ike ayọwa nne na-emeghe nyewara anyị ya. Igbo bụ Igbo anyị gee ezenwanyi sobail ya ya mere anyị Nnemezugo nwanyị a na-agbala ọba. ekene m Nnemezugo nwanyị a na-agbala ọba. Nne m ọjọọ oge a na-awalụ ndị eze. Nne m oge bụ oyibo. Nne m alagada nwaanyị bi na mmiri. Nne m aza nwaanyị sobail oke ngene. Nne m chevoruo sobail chevoruo. Ọ na-agbada egwu ya ụzọ na egwu ya ọnụ mgbe ha ji tata ụlọ ga-abụkwa n'ụtụtụ ya. Sobail oke ngene. Nne m sobail oke ngene. Sobail ala na-azụ nwa. Sobail ji ụtụtụ ewere ngwa dịka ogbu ọgụ mama. Nne m bobodu. Sobail dudu baba. Nemedegwu na-eme n'ehu. Nemeleli ọ na-abịa n'eli. Ọ ga-alụzi jere obodo oyibo obele ego nata. Obele ngene na-eli ndodo. Sobail ngene mali ma na-agbalị a. Ebulu n'iru ọka na-azọ ebulu na-azọ na-anyịgbo onye bụ n'iru ọka ngene. Sobail ike ndị mere nwa be ya bụrụ milonia. Ike mere nwaanyị aga ọbụla mama ejima. Nne m ala na-azụ nwa odupụrụ onye egwu na-atụ o mepụrụ onye ọ na-arịa arụ. Sobail alụsị na ijele obodo oyibo. Ijele Malaysia bụrụ ego nata. Ijele Indonesia bụrụ ego nata. Ijele Germany bụrụ ego nata. Sobail ijele China bụrụ ego nata. Ijele India bụrụ ego nata. Ijele mba ụwa niile ibuche ego wee nata. Eze nwaanyị chili eze na mmiri. Ekene ụtụtụ taa ka nne ekene gị. Nne m chi ụtụtụ evoruwo na ọ na-abụchi ụtụtụ voru na ọkụkụ ewedi. Alịa wongele eji alịa tala ma nwụsị gị bata ọsọ. Eji m ọsọ ọrụ n'aka wee na-egbogo ọrụ ahụ sị gị na ọsọ ọrụ a na-ejere iji ivele. Ọragwụ nwoke ọragwụ nwaanyị ọragwụ ụgwọ ọnụ ọragwụ iji ọkpa ọragwụ echiche obu. Ọragwụ ovu na mmalụ ma wee mee na ovu na mara ma wee ma ọragwụ aka m na-egbo taa. Azị m ọragwụ nye ka n'ebe. Mmawal m dibia dịka ogbu ọgụ. Ndị ichie nwoke ndị ichie nwaanyị. Otu ọbanje na otu dada na otu ejima. Otu eze nwoke na otu eze nwaanyị. Alịba m na-eleji alị ya tala ma nso ndị ka ogbu ọgụ ọragwụ ka m na-egbochepụ. Agwa m unu malile unu ama na nsọ. Na omena nkịta na-adịrọkwa niile. Chututu voro ọkụkụ ewedi igba. Nne m ezenwanyi sobail dịka ogbu ọgụ bịa tụọ nzu. Sobail ala na-azụ nwa tụọ nzu. Ebe gwuo m Chukwu okike abịa mma. Chukwu eze enu na eze ana. Chukwu mala onye ọya eke ma ege goro mali. Chukwu dịka ogbu ọgụ bata ọzọ bịa tụlụ nzu nwa. Ebe gwuo m ichie ugwu na ichie nda sị agbata ọsọ bịa tụlụ nzu nwa.
ichie duru na ichie mmadụ bata ọzọ bịa tụlụ nzu nwa ụmụada na ụmụ ọkpụ bata ọzọ bịa tụlụ nzu nwa ọrebe nọ na mmiri bata ọzọ bịa tụlụ nzu nwa ọrebe nọ n'enu ọrebe nọ n'ala ana m ebekwa unu niile si unu bata ọsọ na ọ na-abụ eze okere lida na tọtuo ngịga na mena nkịta na-adịrị ile ebe gwuo m ọra mmụọ dị n'Imo steeti sịba bịa tụọ nzu ọra mmụọ dị n'Abịa steeti sịba bịa tụọ nzu ọra mmụọ dị na Delta steeti sịba bịa tụọ nzu ọra mmụọ dị n'Enugu steeti sịba bịa tụọ nzu ọra mmụọ dị na Ebonyi steeti sịba bịa tụọ nzu ọra mmụọ dị na Anambra bịa tụọ nzu ọra mmụọ dị na ala Igbo niile onye nkwuru nya ka ekwu ibe na na-agụrụ ọrụ ọnụ ọ bụ ozi na unu ziri m nya ka m na-eje ọkụ a gwara nwatakịrị n'aka na-arụgburu ya arụgbu onye sị nwatakịrị ji ejide nkakwụ ya edebere mmiri ọgwụ aka na nkakwụ bụkwa na anụ isi onye na nna ya zụrụ ori bụ ọkpa ka o ji agbawa ụzọ oti nwata na-etoro nwata n'iru nne ya na ibe a na-amara nwatakịrị nna ya nọ n'ogbo okwu ọnụ akadra bụ ọnụ ụmụnne ya ba onye mee ka nne mee ka nna ọta ụba aṅala ọdịla bụ n'afọ ma ọ bụ na imere oke ya nne imere ụka nna ịtụ ovu aṅala ọka ga afọ ọgwa na ibe ndị nne na nna m mere ba ka nna eme ibe nwee na ayụ na ahịa orimlido orimlido mama ịghọta do mama ịghọta do mama ịghọta ze nwaanyị bi na mmiri taa na-abịala abịa oyo alịawo m ọrụ ebe bi na mmiri alịawo m badada alịawo m ejima alịawo m ọgbam nwoke na ọgbam nwaanyị ndị na-ebịakọta wanachi ya azụ ndị na-amụrụ amụ a na-azụrụ azụ ndị amụkwuru amụkwo ndị na-etebulu n'afọ ime ndị na-egbulu n'ike ndị nwụrụ na asidenti ndị na-edali mmiri wee nwụrụ ndị ọkụ gbagburu ndị na-etubulu etubu ndị enili na ndụ ndị agha lili ndị nwụrụ ibeba na-amụ nwa ndị agbapụtara n'afọ nnebe ndị egbuluva na nnebe lotani na mbọsị na ụnụ na anyị na-abịa ụwa unu kwuru sị na ọ dị mmadụ njọ na ụnụ ya ana ma mụba mega nwa ka alọ na mmadụ niile na-anụ onu m ma igwe mmadụ nọ n'ibe ebe anyị kwuru sị bụ na ọ dị mmadụ njọ na anyị ga-anọ mbọsị onye na-abịa ụwa ka onye na-akata akala mbọsị ọ ya ana mụba mega nwa ka alọ adịrọ n'izu ọnwụ mmadụ ma madụrọ n'izu ọya mmadụ o nwere nna ala akalaka o nwere nkwuru ibe ya abịala abịa n'ala o nwere mgbochiri agam n'iru ya chukwu kesịrị ngụgụ wụsa sichi onye dị n'ibia arawa chimutiela aka rata o mee ya ọ bụrụ dibịa okwuo ma mega nzi ya ọsị m na dibịa ka m na-eme njụ na amaghị emere dibịa unu wetaba m abụbụ maka na okwu akala ụwa bụ okwu onye kwuru nwa iyi unu tagidere m ahụhụ ahụ mgbe kweta wee mewe dibịa bụ na 2017 na ebido m dibịa ahụ olu na Igbo wee bịa abịa m ngọlụ mmadụ ọjị tupu mbaga n'ime na onye akpọ na fon ọsị m na ọjị na-elo okwe nwa na-ayọ gị nya bụ mmụọ na-eme nya bụ iwe na ma marakwanị ka iji eme ya amara m ebe isi eme ya amara m ebe isi ma m wetara ọjị wee na-eche n'iru gị tata weta nzu na-eche n'iru gị tata wesị gị jidekwanị ka iji ama m na asị na ọ bụrụ ibe na-ejelibe dibịa ka ọ na-adịle na mma na dibịa na-agbara obulupụta ụwa ma mụ na ayụ na ayị ya ihe ọbụla abịalibe m onye nịbụ Mgbeke
onye n'ibu mgbe oye, onye n'ibu mgbe avọ, onye n'ibu mgba nkwọ, onye n'ibu okeke, onye n'ibu oke oye, onye n'ibu oke ahụ, onye n'ibu oke nkwọ. Zọlọ ọkpa wee zọbata be m wee were aba sọbalị wee kpee ekpere wee sị na ọka ife dịrị ya na mma. Ana m ayị nnukwu ndị agbawa n'ọnya aka ibe a chọrọ bịa be m bụ ezigbo ibe nyabụ ya. Onye were ibe ọjọọ wee bịa be m ọ naba ibe ọjọọ kwalụ na azị ya. Dibia nwanne m iwe egwuru m nwa iyi na ma ya egburu mmadụ. Dibia nwanne m iwe egwuru m nwa iyi na ma ya nara mmadụ akala aka. Dibia nwanne m iwe egwuru m na ma ya nabichiri mmadụ akala ụwa ya. Ma o nwere mma akpala aja alụ n'ezi n'ibụ ezi dị mma ezi ọdịnala na ọnya ka mma na-agwa ụmụ ụwa. Egwuru m sị na ebe ahụ ji wa ma m dibia akọ nọ masị eme ka na m ewela aka m na ọkpa m wee tie na dibia. Ma ibe bụ ebube dibia bụ ndị ọlụ ụlọ ọrụ na-aga n'iru. Aga na-ekwe mụ na ndị unu mere eme ma mụ na-agụ na ndị unu na-emere ụlọ na ba bụkwa na aja na uzuzu. O nwere ndị kpechara ekpere n'ibe unu ekere omele mụ na mala amala na adịrọ ka ibe na-agụ akwa. Eme nwatakịrị ka emere ibi obi adị ya mma maka na ọ na-abụ nwata chava nke ya dịka asị na ọ bụ ajọ nwa. Ana m ayụ na ayịyọ kunu kunye kunu jebe mba ụwa dị iche iche, jebe n'obodo oyibo dị iche iche, jebe Naijiria dị iche iche, jebe obodo niile dị iche iche. Ibe dị nwatakịrị tụkwasịrị bụ obi wee were ava sọbalị wee kpee ekpere wee were ava ibe mmalụ m dibia wee kpee ekpere wee ya ayịyọ si na ọka ibe dị nnọọ na ebibe ka ibe dị otu a ka ọ meelie. Egwu m na ọta ka ibe ahụ ebido meele onye ibe abụ membọsị eko membọsị oyo membọsị ava membọsị nkwọ. Tani bụ the first month of July na-arụ oyibo na abụrụ na-arụ Igbo. Ma mụ na ayuru n'ibe onye gwụrụ nkịtị ya ka nkịtị ya na-aza. Ume Igbo si na ọkala arọ dị ibe. Ana m ayụ na ayịyọ dịka ọnwa oyibo abụ na ọ bụrụ ọnwa na-esi ka ọ bụ na arọ nwa agụcha na-arụ oyibo. Azị m unu nye ọtọ unu mara ibe niile mmụ arọ nna alụrụ ọrụ kwesịrị iweta na Janụwarị, kwesịrị iweta na Febụwarị, kwesịrị iweta na Maachị, kwesịrị iweta na Eprel, kwesịrị iweta na Mee, kwesịrị iweta na Juun. Ba na-ewetero na Julaị nwa ọ ya abịachara ba ọ ya abịa ọkwụkwụ ili azụ na onye ndị ebe osisi nọ n'ụlọ n'anya ka ọ na-eje akwụ anị dekwe na igwe mmadụ bịala na be m taa bafụchara ebe ndị dibịa ọzọ ma be m ka ba bịawara. Ọ bụrụ nwanne m ka ba chọtara maka na ibele emenwe nwa dibịa mebe ibe walịa dibịa. Ọ bụ na akalụwa dibịa kalụwa ibe walịa dibịa. Nne m eze nwaanyị asọbalị ọra alụsị walị m dibịa ndị ishi ebe nna m ezumezu arobi na-agwa aja na ebe arịa m aja na ikwu nne m agụleri. Asị m unu niile enyi ọtọ dekwe na igwe mmadụ bịara n'ibe ọkpa vazọ batara n'ibe vazọ ọkpa na nsọ. Onye sị ma agwa n'ọgwụ unu sị ma agwa na agwa melekwe na elekwe mụ weli nzu na ọjị kpọva unu nzu na ọjị aka nchere n'iru unu taanị n'isi nwoke na isi nwaanyị anọ n'ibe n'isi oke ego oyo kava okonkwọ n'isi mbege mgbe oyo mgbavọ mgba nkwọ n'isi mmụọrịa eze nwaanyị asọbalị niile omanda brọd. Ọ bụva niile ka nchere ọjị nwa n'iru wee na-aga ọjị na isi ibe niile wee gwuo na ibe niile na-ana agara aga na ndụva onye ebido tata wee gawa. Onye anyị nọ na soshal midia wee na-anụ onu m o wee bụ na ibe m dị mma o wee na-esonye m. Ndị na-anụ onu m n'obodo oyibo, ndị na-anụ onu m na Naijiria, ndị niile na-esonye m, all my fans, ibe na-evụlụ m n'anya, ibe na-edifend m ma ọ bụgodị na m anọrị, ibe na-ekpeli m ezigbo ekpele. Ọ bụ vanina ka m na-agọla ọva vanina ka m na-agọla ọjị a abaga bụ oke eke abaga bụ oke oye abaga bụ oke avọ abaga bụ oke nkwọ abaga bụ mgbe eke abaga bụ mgbe oye abaga bụ mgbe avọ abaga bụ mgbe ngwọ. Ị na-achọ di ị anụta di, ị na-achọ nwa ị amụta nwa, ị na-achọ ego ya ebido bịawala gị n'ọnwa. Ọ bụ na ị nwere ụlọ arọ nwa ka ị ya alụ ụlọ ahụ. Ọ bụ na ị goro moto arọ nwa ka ị ya ego nya bụ moto. Agwọlụ gị ọgwụ tata ka ọgwụ a na-agbalụ. Ejikeji n'otu amosu tata ka ị na-ewere onwe gị.
ejigozi n'otu nzuzo tata ka a na-anapụta gị. Ọ bụ nwoke bụrụ gị ọnụ ka ọ bụ nwaanyị bụrụ gị ọnụ. Mmiri na-agbalị iwe niile n'ibe elu unye bulu jewe na mmiri. Eji m ava mmiri sobail, eji m ava mmiri dị n'obodo nna gị. Eji m olimiri babish rụba n'aja Ọnịcha. Ite owere orimiri. Eji m ezenwanyi sobail ụzụzụ ọka ngana. Agwọ bụ igba. Agbana bụ ezu na ọma mbala. Eji m ababa niile na mmiri dị na be nna gị n'obodo ọbụla ị nọ. Ị bụ onye Imo, ị bụ onye Abịa, ị bụ onye Ebonyi, ị bụ onye Enugu, ị bụ onye Delta, ị bụ onye Anambra. Onye obodo ọbụla ị bụ ma gị na-anụ ive m na-ekwu. Ana m agọlụ gọva tata na nya bụ agbụ ekele nwa mgbele n'olugo ọtụtọ. Chetakwa na azụ nọ n'ọnụ dibia ka ọ na-ana na ọ da ana n'ọnụ oveke. Wele pawuda kwe onye ọbụla n'aka. Achọrọ m ebe ọbụla ị nọ. Ọ bụ na ị were efe kute mmiri n'aka gị. Ọ bụ na ịfọrọ mmiri were pawuda white tinye n'aka gị. Ọ bụ na ịfọrọ pawuda white, ọ bụ na akwa dị gị nso weta akwa. Ọ bụ na ịfọrọ akwa tinye aka na nakpota aja. Ọ bụ na ịfọrọ aja, ọ bụ na ifu okwute weta okwute. Ọ bụ na ifuru okwute na ebe ị nọ mebi na ị nọ na moto. Achọrọ m ka ibido aka n'isi gị. Bido aka n'isi gị. Na ndị be anyị so nọ n'ọnụ dibia ka ọ na-ana na ọ da ana n'ọnụ oveke. Na o nwere ebe atụrụ ji wee kewu a na ogologo. Ọ bụrụ mmụọ na-ekwu okwu ogbo ndị a na-asa. Adị m ekwu ka pastọ, adị m ekwu ka onye amụma. Maka na onye amụma gị bụ mụ bụ spiritual father ya. Ị na-eje ebe dị iche iche na-akpọ dadi GO. Ilugo n'isi mmiri na-ebe aba na-abịa anala ike nya ka ị nọ. Achọrọ m ka ijiri aka gị wee gọọla onwe gị ọfọ. Achọrọ m ka ibikwasị aka n'isi gị, ọ bụ na pawuda ka iji maọbụ aja ka iji maọbụ nzu ka iji maọbụ na mmiri ka iji ka ị fọstreti enye chebe ya n'iru gị. Wenye ya enu chebe ya n'iru gị. Ive mmụọ ji alụ ọlụ bụ okwukwe. Ive mmụọ ji alụ ọlụ bụ okwukwe. Fọstreti aka gị. Achọrọ m ka ị fọstreti aka gị ebe ọbụla ị nọ. Ọ bụ na ị nọ iwere efe ebe ị nọ face position ebe anyanwụ dị. Ọ bụ na iwere efe fọstreti aka gị. Ọ bụrụ na o nwere ife iweta nwubiri aka n'isi gị. Na-ege m ntị. Nọ na aja ọra ka a na-agbapụta onye na-ewere ife. Ebe a na-achụ aja ọra ka a na-agọpụta onye ife ya na-adịrị aga aga. Ọ gwa onye kwechi ya ekwe. Adị m eme gị fọs. Adị m eme gị fọs. Na ọ bụrụ tata ka ike dịbalụ n'azụ. Ọ bụrụ na isi na ọ ma ngalụ gị, o nwere ndị ọ ga-agalụ. O nwere ndị ọ ga-agalụ. Achọrọ m ka ijiri aka gị wee tọọ onwe gị na-agbụ tata. I want to concentrate. Achọrọ m ka ijiri aka gị wee zọpụta onwe gị. Achọrọ m ka m gwa gị okwu dịka onye dibia na ọ bụrụ ka onye amụma. Dịka ife esili position ebe anyanwụ dị, o nwere ofu instruction chọrọ inye gị. Mala amalụ na otu ndị ọdịnala si ekpe ekpere n'otu. Otu ndị ọdịnala si agọ ọfọ. Ife anyị na-akpụ ya bụ ịgọ ọfọ. Ọkpụkpe ekpere bịara abịa. Na ọfọ ka anyị na-agọ. Otu anyị si agọ ọfọ na otu ndị ụka si ekpe ekpere abụrụ ofu. Ndị ụka na ababa na-ekpe ekpere na-asị Chukwu meelụ m, Jizọs meelụ m, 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 nye m ike, nye m ike, nye m ego, nye m ego, nye m ego. Ọ bụrụ otu a ka ndị ọdịnala si eme. Jiri iwe tata n'ụwa mụta ife. Nyabụ ife iji n'aka. Nkata ka mmụọ na mmadụ na-akpa nkata mkparịta ụka. Ọnya bụ ife dịrị nke na mmụọ. So mmụọ bụ na ị na-akpọ okwu kịta bụ nkata ka nke na ya ga-akpa. Ịma mbịa be m kịta for instance kịta chọọ ka ndị achị aga ege na-asị m mmiri nye m ego, mmiri nye m ego, mmiri nye m ego, mmiri nye m ego, mmiri nye m nkwunye m pụọ. N'ọnwa ka iyesi otu ọ dị isi agba mmadụ okwu ka iyesi wee kwu nya bụ okwu. Achọrọ m ka ibido otu a. Achọrọ m ka m gwa gị ije ebe dibia ọbụla dibia wee sị gị ngị kpee ekpere na alụsị ya. Mara amalụ na a na-esi n'ụlọ wee malụ mma wee pụtawa ilo. Na ọ bụ na mmụọ dị na be nna gị ekwetarọ na o nwere ibe ọbụla imelebe dibia aga. Ị ga-ebugodo ụzọ kpọkuo echi gị. Ị ga-akpọku mmiri dị mmụọ dị be nna gị. Ị ga-akpọ mmụọ dị n'ihu nna gị. Jee gwa onye agbanye egwu unu. Ị ga-akpọ mmụọ dị n'ihu nna gị.
ihe akpọ mmụọ dị n'ihu nna gị ihe akpa aja n'obodo gị ọnwa alụsị ịma afịa n'obodo gị kpọkwusi ya ịkpọkwe ndị mmiri iwe kpọwa mmụọ ọbụla ị ga-akpọzi iwe gwa vive ọbụla bụ mkpa gị so ọchọ m ka ibido ịkpọ oku onye n'ọlụgụ ụwa kpọọ onye n'ọlụgụ ụwa ịkpọ mmụọ dị na be nna gị ịkpọ mmụọ ikwu nna gị ịkpọ aja na be nna gị ịkpọ mmiri ọbụla ịma afịa be nna gị ịkpọzi eze nwaanyị sọbalị ugboro 3 egwe ya afa gị egwe ya afa obodo gị egwe obodo ibi egwe efe ị na-alụ ịgbafe efe chọrọ ka ba mmelụ gị n'ime ọnwa anwa ọya jiri aka gị ka ikpepụta onwe gị jiri aka gị kpepụta onwe gị gbaba afọ mmụọ dị n'obodo gị dị iche iche gbaba onye n'ọlụgụ ụwa afa ọ bụ na ị mara onye n'ọlụgụ ụwa si onye ọbụla bụ chi mụ Igbo Okeke Igbo Okoye Igbo Okafọ Igbo Okonkwọ Igbo Mgbeke Igbo Mgboye Igbo Mgbafọ Igbo Mgbankwọ onye ọbụla n'ọlụgụ ụwa bido kpọkwubi ya kpọkwube mmụọ n'edebe nna gị kpọkwube alụsị ụmụnna gị kpọkwube aja n'obodo gị na aja n'obodo gị were ebe ọ na-alụ kpọkwube mmụọ ikwu nna gị kọwalụfa onye na-akpọfa ịkpọsịafa ịkpọ eze nwaanyị sọbalị ugboro 3 kọwalụfa onye ịpụ mgbe bido kọwabalụfa ibe ahụ ị chọrọ gaba meelụ gị cheta nọ nkata ka nsịkọ ụnụ kpa ịgba onye mmụọ dịbe nna m eze nwaanyị sọbalị chi m na ibe nna achọ bụ na-eri afọ chiwuo m n'ọkwa na afọ ka m na-ata achọghịzi m ịdị na-ata ofu a na-ekwe na ibe m ewebe ego ka m nwebe ego nke m ka m gba moto ibe m na-agba ka m lụọ ụlọ ibe m na-alụ na ndị a na-alụ filin steshọn eburu isi na-abụ nkata ka nke na mmụọ ga na-akpa kpọba ndị ichie ebe nna gị mmụọ dị be nna gị ndị ichie ebe nna gị the whole sent ewere be nna gị ndị ichie bụ sent nna nna gị bụ sent nna nna gị bụ sent gbababa afa na ofu na ofu gbababa afa na ofu na ofu gbababa mkpa gị niile gbababa ebe chọrọ make ya sure you are speaking to the object iji n'aka whether m iji nzu whether m iji ọjị whether m iji akwa whether m iji mmiri whether m iji powder make sure you talk direct to that very object iji n'aka pray yourself out. Jilaga gị gwube mkpa gị jilaga gị gwube mkpa gị baba eri ogologo gị ibido taba afọ baba eri ogologo gị ibido taba afọ baba ga-afụ gị bịa baba ga-afụ gị bịa baba ebe ọ dị na-agabiga
gbaa eze nwaanyị sobail ka egwu ya sị anya mee ka ibe anụ wee bịala bie wee yọọ ka o meelụ gị egwu ya bụ ị ga-emeli ya ma ọ bụ na o meelụ gị ahịa ịyọlụ na bia tata si ya na ọ bụ na o meelụ gị egwu ya bụ ị ga-emeli ya ikwu ya bụ ị ga-emenwu gwa ibe ị ga-emeli ya ma ọ bụ na ahịa ịyọlụ tata na o meelụ gị ibe niile iji ọnụ gị wee gwuba niile ya abịa na mmezu ọ ya adịla gị na mma ebe ọ bụ na itiela aka tata ọ ya agazili gị anụ m agọlụ gị ọbọ tata ọ bụ nwoke ọ bụ nwaanyị si na ikpere na ụmụ ikpere na o nwere ka ọ gaa n'iru anyị gwuru sị na ọnwụ ike ya egbu onye anyị gwuru sị na onye a na-esi na akwụ ga ya chara acha na ude na-eyi ebere na nke ya ụkwụ onye bụrụ gị wee jebe aja ije onye ezu ọdachi n'ezi anya na-ebụrụ gị wee cheta aja ibe ọ ji eme ga anya bụ ga-akpọ onye na-esi na o nwere ka ọ dịrị gị na mma na adịm mma efe ituro gị anyị kwụsị na adịm mma dị na biya na anyị arali ya ka arịalị gị ọ bụ nwoke ọ bụ nwaanyị abụrụ gị cheta ibe mmele nwa ya anyị kwu n'ibe a na imele nwa ya ga-emekwu ya onye n'isi na ọ nwere ka anya dị ndụ iwu anwụlị ọnwa onye abụ elugo maka na anwụlị gị ga-ebido tata site tata dị ibe wee gaba ego ị ga-akpata ga-esi na mmiri maka na ego mmiri ada agwụ agwụ anyị gwuru si na ebe ahụ ị na-eme ọ bụ abịa ka ị na-azụ kọstọma ya kalị na chedi gị ihe dị ka ndị big man dị n'ụlọ afịa ọ bụ ọlụ ka ị na-alụ ọlụ abụ ị na-alụ ihe ewe promotion anyị increase salary gị ọ bụ ọlụ aka ka ị na-alụ ihe ewe connection ibe ọ bụla ị na-eme wee na-akpata ego na-abụrụ igbu mmadụ tata ka o ya ebido gaba n'iru ọ bụ nwoke ọ bụ nwaanyị sị na o nwere ka ome otu anyị si wee gwọ ike ya egbu nya bụ onye ọ ga-adịle gị na mma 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 na-aba Chukwu na ọ dị na ebe ọma ya emele gị onye na-esi na o nwere ka ebe ọma mere gị onye abụ ga-anwụ nya bụ pawụda iji maọbụ mmiri ka iji maọbụ aja ka iji fụọ anya ọnụ ịfụpụ ya n'aka fụpụ pawụda n'aka gị ịfụfọpụ ndị ọzọ iwere nke ọzọ tee na-arụ gị tee n'iru gị ọbụna mmiri ka iji wufuo onye iwere nke ọzọ tee na-arụ gị ọbụna nzu ka iji ka anya na eko ya afọ nkwọ ma ịbụrụ nwoke ịbụrụ nwaanyị pisis ya wụsa na anyị gwesi na ọfọ niile ịkọrọ tata na otu afọ isi wee gị otu aka onye esi bịa na mmezu onye sị na ọma ndị ile onye aba anwụrụ ọ dịgo gị na mma na aba Chukwu na ọ dị n'ala nne m eze nwaanyị enugwu ibe ha kwuru ebe ahụ ha kwuru nya ka ihe emelebe ọ bịa jee egbube ji egbu onwe ya ọkpa na-achụ onye ji ada ọ bụ onye na-achụ ji ada anya bụrụ gị cheta ji ji eme gị anya bụ ga-akpọ site tata dịbe wee gaba ihe alụ na enu lụọ n'ala lụọ họtel lụọ filin steshọn lụọ kọmpanị mee investmenti dị iche iche onye si na ịma mmiri onye ahụ anwụrụ ebe anyị gọlụ n'ọbụ n'ọnụ dibịa ka ọ na-anọ ọda ada n'ọnụ oveke ibe niile abụ anyị gọlụ otu anyị si gị aka esi wee lee onye kwechi ya ekwe onye emekwalụ gị nye m nekwa ọjị ọjị abụ nji wee bịa dị ibe ịnụwa ọbọ niile anyị gọlụ otu abụ anyị si wee gọọ ọvụ ahụ otu a ka o esi wee lee nne m ụtọ ọjị a na otu manya ata n'ibe Chukwu abịa mmeta ọjị mmụọ niile m bekwuru mgbe m na-atụ nzu unu nne ka m na-ebeku n'ọjị a sunu taa na ọjị n'ụwa na eke taa na ya na oye taa na ya na afọ taa na ya na nkwọ ọ bụ ọjị abụ dị ire chevowo mmiri ozuzo taa ọjị anyanwụ ndị ụtụtụ taa ọjị ọkọchị na udu mmiri taa ọjị kpakpando taa ọjị ihe na-emele mmadụ ihe mmadụ na-emeli ya na ọjị ọjị abịa taa na ọjị n'otu ma ya ata n'ibe ibe ọma ka ihe ya abụ ikenga ka ihe ewe ewele ka m na-agọlụ gị n'ọvọ ewele ebe ọbụla ị na-eme ebe ọbụla ị na-eme wee na-akpata ego tata ka ego ha ga-abịawa ego ga-abịa ka ego ga-abịa oyi ego ga-abịa abụ ego ga-abịa nkwọ ego oyibo ebe ọbụla itiela ka ọ ya agazi onye sị na o nwere ka ọ gazi onye ahụ anwụrụ ọ dịgo oge na mma
nne m ka nna agọ n'isi mmadụ ka nna agọkwa n'isi m ife na ngọl n'isi nwoke ngọl n'isi nwaanyị nya lekwa n'isi m nya lekwa n'isi ezinụlọ m tata ka nna agọlụ gọva kwesị na ekwe na ekwe na ute akwele na ọ na-aba yọkata onye ogbe eri ọbụla ọ nụrụ ezukọ ya utu anụ m agọlụ gọva tata sị na ọ bụ nwoke ọ bụ nwaanyị sị na ife abụ ịgọlụ na ọbọ na o nwere ka o mee onye na-esi na o nwere ka nya dị ndụ bụla ọgarala anyị kwesị na ọnwụ ya egbu ya tata nne m kwunye ya tata ọgwụ na akpọrọ ka aba wee gwọ bụ tata ka nya bụ ọgwụ na-anwụ nne m wele ebe wele mma wele ube wele mkpakara ọla bụ okili chọba ndị na-achụ anyị ma mmụọ ma mmadụ ma amosu ma ọgwụ sabalị jewela anyị ọgụ dị n'ụlọ ọgụ dị n'ezi jewela anyị ọgụ obodo oyibo dị iche iche jewe ebe ahụ nne m kwunye ọtọ n'olu ka o ji elu ọ bụ n'isi mmụaka niile nna alụrụ ọrụ ndị nlụrụ ọrụ mbọsị aka ndị nlụrụ ọrụ mbọsị oyo ndị nlụrụ ọrụ mbọsị abụ ndị nlụrụ ọrụ mbọsị nkwọ ife niile akpọọlụ ga aba wee kpe ekpele ife nne na ebe nụnwa ebe ọ bụla ba nọ ọ bụba ka nna agọla ọva wesị gị na ọka ije ka ịsụọ ọrụ ọbịa ụzọ onye ọbụla kpochiri akpochi ka ikpo ya epu nya bụ ụzọ ụzọ nwoke kpochiri akpochi ka ikpo ya epu nya bụ ụzọ ụzọ nwaanyị kpochiri akpochi ka ikpo ya epu nya bụ ụzọ onye na-achọ di ka ọnụ adị onye na-achọ nwa ka ọ mụta nwa onye ibe na-esi ike ka ibe dịbala ya na mma onye eji eji ka ịta ọnya na-agbụ ọ bụ na oyibo ka eji ya ọ bụ na ọgwụ ka eji ya ọ bụ mmadụ ji ya ọ bụ mmụọ ji ya tata ka onye ahụ were ọnwụ ya onye ọya na-aya ka ọnwa ọgwụgwọ nne m kwunye ọtọ tata jebe obodo dị iche iche na ọnya bụ ibe nna ayọ gị were ebe were mma were ube were mkpakara were ọba okili sọbalụ chọba ndị na-achụ ha chọba ndị na-achụ anyị ma mmụọ ma mmadụ dị ya mgba ebe ọ bụ na onye nọ wee kpọ ga-aba mgba jebe ọya travel sọbalụ ya travel jebe obodo dị iche iche mmụọ na-apụ apụ mmụọ na-apụ apụ anụ m egolu gọva tata gwozi na ekpere abụ ikpelụ obi anwele ka ị ga na-ewezi bilo tata webe onwe obi anwele maka nya bụ ive na ọbịago na mmezu onye ọbụla sị na ọ nwere ka nya dị ndụ ọbịa na mmezu sọbalị ga-egbu onye ọ dịgolu gị mma n'aba Chukwu na ọdịnala happy month to you all.